Gọvanọ Anambra Steeti bụ Ọkammụta Chukwuma Soludo esonyegoro Okwuputa okwu nye ụlọ ọgbakọ mmebi iwu nke Anambra Steeti bụ Honorable Chukwu Udeze na ezinụlọ ya n'ihe Chineke na-ekele maka afọ ọma ya. Ya bụ mmemme bụ nke mere na Cathedral Church of St. James the Great Atani na Kasụl Ọgbara na Anambra Steeti Nigeria. Onye nta aka anyị bụ Ejike Abana wetara anyị akụkọ a. Gọvanọ Soludo kwuru na ndị Anambra gbakọtara ọnụ iji wee nwee aṅụrị na mmemme enweme aṅụrị na ncheta. O kwukwara na isiokwu nke a bụ inye ekele nakwa ineba anya na ndụ ndị mmadụ etu Chineke si nye ha onyinye nke ndụ dịka ọ na-egosipụta ọrụ ọma Chineke n'isi ya na ezinụlọ ya. Okwuputa okwu ụlọ omeiwu steeti a kwuru na ụlọ ọrụ omeiwu steeti a na-arụsi ọrụ ike ịhụ na steeti a kawanyere mma. Na mbụ n'okwuchukwu ya ka onye bishọp nke Agwatades Right Reverend Samuel Ezeofor kwuru na ndị otu Kristi ga na-enye Chineke ekene kwa mgbe n'ihi na ọ bụ ihe kwesịrị ekwesị.